ụzọ̀ àbụọ na atọ ụzọ̀ àbụọ na atọ ụzọ̀ àbụọ na atọ nkeji àbụọ na atọ nkeji àbụọ na atọ nkeji àbụọ na atọ meaning 2/3 ụzọ̀ àbụọ na atọ ụzọ̀ àbụọ na atọ ụzọ̀ àbụọ na atọ nkeji àbụọ na atọ nkeji àbụọ na atọ nkeji àbụọ na atọ meaning 2/3